Akwụkwọ nke Matiu isi nke 23. Mana ha onwe ha anaghị agbaji ha ma ha meriri. Mgbe ahụ Yeshua gwara igwe mmadụ na ndị na-eso ụzọ ya okwu sị, ode akwụkwọ Farisii nọdụrụ n'oche Mozis. Ihe ọbụla ha gwara gị ka ihe ọrụ, n'ihi na ha na-ekwu ma ha anaghị eme. Maka ijere ozi ma na-eme mana unu esola ha. Ha na-ebu ibu dị arọ ma dị arọ ibu ma na-etinye ha n'ubu mmadụ site na mkpịsị aka. Ọrụ ha niile ha na-arụ bụ faịletịrị sara mbara, na-emekwa ka ahụ ihe dị nnukwu mmadụ, n'ihi na ha na-eme uwe ha ogologo. Ha na-emekwa ebe mbụ n'oriri na ebe mbụ n'ọgbakọ na ekele na Rabai Rabai, mana agaghị akpọ unu ahịa ma akpọ unu ndị mmadụ Rabai, n'ihi na otu onye bụ dọkịta unu, ya bụ Yeshua. Unu niile bụkwa ụmụnna. Unu akpọkwala onye ọbụla nna unu n'ụwa, n'ihi na naanị otu onye dị, Nna unu nke bi n'eluigwe. Unu akpọkwala ndị dọkịta, n'ihi na ọ bụ naanị otu onye bụ dọkịta unu bụ Yeshua, ma onye kachasị ukwuu n'etiti unu ka ọ bụrụ ohu unu. N'ihi na onye ọbụla chọrọ ibuli onwe ya elu, a ga-eweda ya ala. Onye ọbụla chọrọkwa iweda onwe ya ala, a ga-ebulikwa ya elu. Ya mere, ahụhụ ga-adịrị unu ndị ode akwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-emechi alaeze ahụ. N'ihi na unu abanyela, ekwekwala ka ndị chọrọ ịbanye. Ahụhụ ga-adịrị unu ndị ode akwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, ibibi ụlọ ndị inyom di ha nwụrụ. N'ihi na ekpere dị ogologo, n'ihi na nke a ga-eme ka unu nweta ikpe ọmụma ka ukwuu. Ahụhụ ga-adịrị unu ndị ode akwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-arụsi ọrụ ike n'oké osimiri na n'ala iji mee otu n'ime azụmahịa unu. Mgbe unu mechara ya, unu na-eme ka ọkpụkpọ abụọ nke nwa nke hel karịa onwe unu. Ahụhụ ga-adịrị unu ndị nduzi kpuru ìsì na ndị na-asị, onye ji ụlọ nsọ ṅụọ iyi, onye ji ụlọ nsọ ṅụọ iyi, ọ dịghị ihe ọ bụ, kama onye ji mkpụrụ ego nke ụlọ nsọ ṅụọ iyi, ọ na-emejọ. Ndị nzuzu na ndị isi onye ka ukwuu, mkpụrụ ego ha ma ọ bụ ụlọ nsọ nke na ọ na-edo mkpụrụ ego ha nsọ. Onye ji ebe ịchụ àjà ṅụọ iyi, ọ dịghị ihe ọ bụ, ma onye ji onyinye dị n'elu ya ṅụọ iyi, ọ na-emejọ. Ndị nzuzu na ndị isi onye ka ukwuu, mmejọ ahụ ma ọ bụ ebe ịchụ àjà nke na-edo mmehie ahụ nsọ. Ya mere, onye ọbụla ji osisi ṅụọ iyi, ọ na-eji ya na ihe niile dị n'elu ya ṅụọ iyi. Onye ọbụla ji ụlọ nsọ ṅụọ iyi, ọ na-eji ya na ndị bi n'ime ya ṅụọ iyi. Onye ji eluigwe ṅụọ iyi, ọ na-eji ocheeze Chineke na onye nọdụrụ ebe ahụ ṅụọ iyi. Ahụhụ ga-adịrị unu ndị ode akwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-eti mkpu ego oroma na ihe mkpofu, na-elegharakwa ihe ndị ka mkpa n'iwu anya, dịka ikpe, ebere na ikwesị ntụkwasị obi. Ihe ndị a unu kwesịrị ime ma ghara ịhapụ ndị ọzọ ka a chụpụ ha. Unu ndị nduzi
mkpụrụ ise ndị na-adọpụta ahụhụ nta ma lọda kamel. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-eme ka azụọ iko na efere doo anya, mana n'ime ha jupụtara na ire ure na ihe karịrị akarị. Onye Farisii kpuru ìsì buru ụzọ sachaa ime iko na efere ahụ ka mpụta ya wee dị ọcha. Ahụhụ ga-adịrị unu ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu dị ka ili e tere ọcha mana mma n'ezie, mana n'ime ha jupụtara na ọkpụkpụ ndị nwụrụ anwụ na ihe ruru unyi ọbụla. Otu ahụ ka unu onwe unu dịkwa n'anya mmadụ, mana n'ime unu jupụtara n'ezi. Unu na-egosi onwe unu dị ka ndị ezi omume n'ime ndị odeakwụkwọ na ndị Farisii, ndị ihu abụọ, n'ihi na unu na-ewuli ili ndị amụma ma na-edozi ili ndị ezi omume, na-asị, ọ bụrụ na anyị nọ n'oge nna nna anyị ha, anyị agagharaghị eso ha kpakọrịta n'ọbara ndị amụma. Ya mere, unu ga-abụ ndị akaebe n'onwe unu na unu bụ ụmụ nke ndị gburu ndị amụma, mezuokwa ihe atụ unu agwọ. Ọgbọ nke agbọala, kedu ka unu ga-esi gbanahụ nna nna unu ha ikpe nke hel? Ya mere, lee, m na-ezitere unu ndị amụma na ndị amụma na ndị odeakwụkwọ, ndị unu ga-egbu ma kpọgide n'obe. Unu ga-eti ha ihe n'ụlọ nzukọ unu ma kpagbuo ha site n'obodo ruo n'obodo, ka ọbara ezi omume niile a wụfuru n'ụwa wee dakwasị unu, site n'ọbara Ebel onye ezi omume ruo n'ọbara Zekaraya nwa Barakia, onye unu gburu n'etiti ụlọ nsọ na ebe ịchụ àjà. N'ezie, agwa m unu, ihe ndị a niile ga-abịakwasị ọgbọ a. Jerusalem, Jerusalem, unu ndị na-egbu ndị nwụrụ anwụ, ndị amụma ma tụọ ndị ezigara unu nkume. Ugboro ole ka m chọrọ ịchịkọta ụmụaka ọnụ dịka ọkụkọ si achịkọta ụmụ ya n'okpuru nku ya, ma unu achọghị. Lee, ebe obibi unu ga-atọgbọrọ n'efu nye unu, n'ihi na unu na-agwa unu, ma unu agaghị ahụ m ọzọ ruo mgbe unu ga-asị, onye a gọziri agọzi ka onye ahụ nke na-abịa n'aha Onyenwe anyị bụ.